Mazi here, check. Let me keep covering here. Then you are live on Twitter. You get beautiful. We keep covering here. Then Mazi here na cho. Igbo na Twitter na check ha mara ihe na-akụ ka ekwe na-akụ ebe ata nwanne Igbo dị ka anyị na-ekwe aka na celebrate Igbo ga UK if go na hotel everywhere dey onye no onye black no in happy atmosphere everywhere so I know very happy that we are celebrating our culture, we are celebrating ourselves. So ile anya ga awusu na onye anyị meta enwere ozi chọrọ izi ụmụ Igbo ndị nọ n'Igbo Nest ndị Igbo Nest ụmụ Igbo niile na mba niile ndị Igbo niile ka anyị na-abịakọta ọnụ ka anyị nwekwasị na-abụ ofu ọ dị ihe na-eme ọ na-adị mma ka anyị na-akọta ụmụ anyị ka ụmụ anyị na-akwado ife a na-eme so that ha ga na-esi ebe a na-amụta ibe ha si mụta ezinụlọ ha si ọ ekwere m ka Chineke ga na-edozi anyị niile n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ndewo Igbo na-ahụgọnụ ka o si eme ụlọ ahụgo na ọdịiche dị na ndị Igbo Igbo amaka sị na Igbo amaka ọ dịka ọwa egwuregwu ọrụ na umezi ahụ na-ahụ ka ọ na-akpọsa ebe niile ndị Igbo ezuo ọ bụ Igbo ezuo ka a na-ekwu okwu onye si na Igbo adị mma ya kwara dị ekele m ndị isi ụlọ nwere ike ịkọwara n'ihe a na-eme ebe a taa anyị nọ live na Twitter ụmụ Igbo niile na mba niile na-ege ihe anyị na-eme ebe a ọ nwere ozi chọrọ isi ụmụ Igbo na ndụmọdụ nwere ike inye ụmụ Igbo na mba niile Ndewo nwere ike kọwara ụmụ Igbo onye ewu Maazị Nọrọ Kasabiri Nsebi onye ọkụ nke dị n'Imo steeti. Ndewo sa isi ike ụmụ Igbo na-ahụgọnụ ka o si na-akpọtụ eleruo naanị ịhụ na Igbo ndị ọma eleruo anya ịhụ ihe a na-eme na Igbo amaka Chief anyị ekele gị anyị nọ live na Twitter n'ahịa a na-akpọ Igbo Nest mba niile ụmụ Igbo na ụwa niile nọ na Twitter live dịka anyị na-ekwu okwu ugbo ị nọ na Twitter live onye ọbụla na-ekiri ihe anyị na-eme ebe a nwere ike ịkọwara n'ihe anyị na-eme kọwara anyị onye efu gbakwana ụmụ Igbo ihe a na-eme ebe a ihe bụ nzukọ ndị United Kingdom ha biri ebe bịa na-enweta aṅụrị n'onwe ha na-eji ihe ha jiri bụrụ ihe ndị Igbo ọdịnala ndị Igbo omenala ndị Igbo ọ bụ ya bụ ka anyị nọ n'ebe na-eji ndị mmadụ na-eji ụmụaka anyị ka ha mara na anyị nwewe ndị Igbo anyị nwere mgbe ejiri mara anyị ejiri mara ndị Igbo ọbịa ka anyị na-eji ka omenala Igbo ka ndụmọdụ nwere ike inyekwa n'ụmụ Igbo ndị nọ na mba niile ndị na-ege ige okwu so ndụmọdụ m na-enye ụmụ Igbo ndị nọ mba niile ebe ọbụla ha nọ ha mata na ha si ala Igbo n'ala Igbo kwene o nwere omenala ala Igbo bụko unu ekwule ka omenala Igbo nwụọ so ebe ọbụla unu nọ unu na-eme ka omenala Igbo na-aga n'ihu gwa na ụmụntakịrị ụmụ unu ebe ụlọ nọ ka ha nwee ike na-eso omenala Igbo. Ndewo Osodi eme ka ekwenụ ndụmọdụ nwere ike inye ụmụ nwaanyị ndị Igbo ụmụ nwaanyị ndị Igbo anyị ebe ọbụla ha mara na ọha isi ji ezi niile ọnwaanyị nwaanyị ndị na-asụlite ụmụaka a na-asị nwata lewe oke ya mara ka esi eme udo ọganihu na ịdị n'otu ọnya anyị chọrọ. Ndewo ekele m ụmụ Igbo unu na-eleru anya unu ga-ahụ ihe a na-eme
we announce the presence of His Excellency Dan Kano, the gubernatorial candidate after Imo State. He just arrived from Nigeria and is here with us. Because I am Igbo. Ghana Bata, His Excellency Prince Dan Kano, after gubernatorial candidate Imo State. Nottingham, Biko Kwadonu. I know life na Twitter. Umi bono namba nile nele hai na mugu alive. Umi bono namba nile di chiche nele hai na meba alive. Na Facebook na Twitter na. Kendo madu no mariki umi bono namba nile nele do nuti. When the man on a hogan was a United Kingdom, ever know where Banner for Charlton. When they go to the house, we live around nearby, when they're from the and another time on one day. IPOB na-abata n'ọgbọ Nnewi. A na-anabata ndị IPOB n'ọgbọ Nnewi. Igbo Art and Culture Festival. Igbo ga-adị. Ụlọ ahụgonu ka o si akpọtụ. Onye si n'Igbo adịghị mma ya lere. Anyị nọ live na Twitter na Facebook. Ụmụ Igbo na mba niile na-ele ihe anyị na-eme ugbu a. O nwere ozi chọrọ isi ụmụ Igbo ndị nọ na mba niile dị iche iche. Freedom. Any person wants freedom for the black people, not only for the southeast of Nigeria. Freedom for every black person, because Biafra has a concept, has a way that we have the constitution, the country is linked to liberate the black people, to be technologically sound, to be educationally sound, to be more interested in excellence and not in the system of education. I'm alive. Onye a na-akpọ nwere ihe ọ na-eme eleru anya ebe a ị ga-aha n'ọnwụ ndị ụkpọ Patriotic Union nke a bụ ebe ha nọ. nke a ụkwa n'ebe ndị Obosi Obosi Kingdom, United Kingdom. The name of Town Union Development. Nke a webe ha nọ wee na-eme ihe a na-eme ma ọ dịrọ mfe. Ekele m onye isi aha m
Chigozie awụmonye Imo steeti. Anyị nọ live na Twitter na Facebook ugbu a wee na-egosi ụmụ Igbo nọ na mba niile ihe ndị Igbo na-eme na United Kingdom. O nwere ozi ị chọrọ izi ụmụ Igbo? Ịkọwara ndị Igbo onye Igbo o nwekwana ozi na ndụmọdụ nwere ike ịdụ ndị Igbo bụ ndị nọ na Twitter na Facebook na-ekiri ife anyị na-eme live. Charles Sikaluba Ajewu onye n'Igbo dị na afọ anyị. Ozi anyị na-ezi ndị Igbo bụ Igbo bụrụ otu, Igbo dị n'otu, Igbo mara onweba. A sị nwere ife ọbụla anyị na-ajụ, anyị ejighị ofu obi, anyị enwere ike ejeti ya. Mana anyị jikọọ ofu n'obi, o mere n'izu, mee n'ọnwa. Ife anyị na-anyị Chineke ga-eme anyị. Ndewo. Ụmụ Igbo na-anụgọnụ ya na-ejikọ ọnụ gwa anya ọma mere na ọ ya agba ụkwụ. Ogbuefi so ụmụ Igbo na-anụgo Ogbuefi si na ife ahụ onye kwuburu okwu kwuru na ọ wee ebe ya kwu. Si ụmụ Igbo biko nụ ka anyị jikọ onwe anyị ọnụ na-agbakọ ọnụ nye ọma mere na ọ ga-agba ụkwụ. Ndewo. Ụmụ Igbo na-anụgo ya na onye si na Igbo adịghị ya mma ụlọ akwụkwọ n'ife a na-eme ị na-ekirizi na Igbo na-esọpụ Igbo women ka ha si eje onye a na-alụghị n'Igbo ya bewe. Ndị Igbo ambasadọ ekene m anyị nọ live na Twitter na Facebook. Ụmụ Igbo na mba niile dị iche iche na-ekiri ife anyị na-eme live. Ka enye unu nwere ike ịbụ ụmụ Igbo ndị nọ na Twitter na Facebook na-ekiri ife a na-eme. Ụnụ amegoro ọ ka o si ada ọ ka o si ada. Ndewo ụmụ Igbo, ndewo. Ụnụ afụgo n'ife a na-eme. Ọkwa nụnụ leru anya ebe a, nwekwa ndị ọzọ n'ebe a ndị na-akwalite ihe a na-eme n'Igbo. Igbo introduction n'ebe a. Ndewo. Abụ m Maazị Chigozie. Anọ m live na Twitter na Facebook. Anyị si n'Igbo Next, so ihe bịara wee kwado ife a na-eme taa. So nwere ihe ị chọrọ ịgwa ụmụ Igbo ndị nọ na Twitter na Facebook? We want to find out Igbo people who are ready to settle down, so sign up on the website. Ndewo. Hello. Ụlọ na-afụ n'ife a na-eme ịgbọba Igbo ọ dịrọ mfe. Nne m anyị ekene. Afọ m bụ Maazị Chigozie. Anyị nọ n'ikuku Twitter na Facebook kịta wee na-egosi ụmụ Igbo nọ na mba niile ife a na-eme na London. Nwere ike kọwara ụmụ Igbo onye bụ na ihe a na-eme ebe taa? Onye isi ekene m unu lee anya ọwụ ndị Ọkịja UK ihe agwụ kanopi ha ka anyị nọ na ya ka anyị kụziere onye isi ndị Ọkịja nọ na UK. Kenekwa ndị Igbo kenekwa ndị ga-anọ ekene a anyị nwa bụ Ọkịja UK Ọkịja communities in the UK and Ireland.
and I were particularly very happy to participate in Congress of People Festival and IFA. And Mua, the Barrister Alex is a Mua one of Okija, who is the president of Okija UK. So I can we are very happy and I put it in parade. I was one of them Okija City. There were Igbo na Nogonia, came to more than with the King Igbo. Then again. Even Choka Coabona, Ibuka, Ibumano men and not teacher. Mana, if I got one banana, I cannot preserve men and I. But one need no good open and it doesn't care. I cannot bomb the same kind. When I need I get protected by all means. Dalo, Ona Nogodia, Osini Bogadi, Ibogadi Quadan, Umibo, Academy. Ona Fogoni Faneme, no Nessini Bamande, or Fogoni Wekulia. I was known to the Rana Bar, Javibo Union, Nottingham. Igbo Union, Nottingham. Elekwa n'ebe a ụmụada Ndumeze. Ndewo. Onye nze ekele m ọrụ nnọọ mma onye ọrụkwa mma ndewo awụ m onye nkwere awụ m nwa nkwere gbara ụkwụ n'elu anyị nọkwana n'ikuku Twitter na Facebook na-ewetara ụmụ Igbo nọ n'ụwa niile ihe a na-eme ebe a taa so ụmụ Igbo nọ na mba niile nọ na Twitter ha nọ na Facebook ugbu a na-ekiri ife anyị na-eme so anyị nọ live nwere ike ịkọwara anyị ụmụ Igbo onye ewu na ihe a na-eme ebe a taa. I'm Chief Nze Surveyor Samson Mane Akuna Tagasi Ogedo Hamma Bubu Nambwe. Well, yeah, Igbo Day. An Igbo man, you must stop support Igbo people. I believe in Igbo, regardless. I'm on Igbo. No place. So when I don't man, I'm Petron, who then them for UK Europe. I will show you if you know was the immediate past president. It's called Orange Petron. So around the crowd, everybody. My wife, they will go to Rwanda, there will be one day. So one of them, I have a very young one. Number one year. Oh man, I got to give you a name. We got that. Always up. I'm happy to be here. Onye nzo nwekwara na ndụmọdụ chọrọ inye ụmụ Igbo ndị na-ege ntị. Amụ Nze Chibike Uzoma Igwedo Nwanamkwe. Ihe ndị Igbo na-eme atọ mụtọ n'oge na-amasị m. Ndụmọdụ m na-enye ndị Igbo wuo ịdị n'otu. Ma anya dị n'otu mere ndị mba ọzọ si na anyị isi n'isi. Mgbe a ga-egwu oge na-eme, a ga-eji ofu obi biri, nwa na-egwu okwu ikpe nwa na-ege gwara gị. A nwe ofu obi na elekere ma Biafra ọ ga-enwe isi. Ọ na-enwe ofu obi Biafra ga-enwe isi. Mgbe m na-achọ ịdị n'otu n'ofu obi, ọ bụ m na-agwa ndị Igbo. Ndewo onye nze. Ndewo, thank you. Ụmụ Igbo na-anọra n'okwu onye nze na-agba ọkpụrụ. Ihe a na-eme ebe a dị ụtọ. Ndewo. Unu anụla n'ihe a na-ekwu ụmụnne. Igbo wụ Igbo ekele m. Ndewo. Biko aha m bụ Maazị Chigozie. Anyị na-akwalite ihe Igbo na-eme, anyị na-akpọ onwe anyị Igbonex. Ihe ọbụla gbasara Igbo, ihe ọbụla dị Igbo mma bụ ihe anyị na-akwado. Anyị nọ live na Twitter na Facebook na-ewetara ụmụ Igbo niile nọ na mba niile ihe a na-eme ebe a taa. So anyị nọ live onye ọbụla na-ekiri ihe anyị na-eme ugbu a. Amaghị m onye bụ onye isi mana ụlọ onwe onye ga-akọwara anyị ihe a na-eme na ihe ndị otu n'oge. A na-achọ onye isi ekene m. Ha kwa live na Igbonex na live na Twitter na Facebook na-ewetara ụmụ Igbo na mba niile ihe a na-eme. So ụwa niile na-ege gị ntị ịkọwara ụmụ Igbo onye Igbo
ịgwa ha ihe a na-eme nwe ndụmọdụ ị ga-enye ụmụ Igbo nye ha. Aha m bụ Eziada Ngozi Nweze. Abụ m onye ọrụ n'Imo steeti. Abụ m onye isi nchịkọta ụmụ nwaanyị Igbo Nwanne Social Club of Nigeria International. Ebe anyị nọ ihe a bụ ihe ndị IFAC na-eme, Congress of Igbo Leaders. Ya nzukọta ndị Igbo niile n'ebe niile dị iche iche. Ihe a na-akpọ cultural display bụ ihe na-eme taa. Traditional, different unions, different communities na-abịa showcase style ihe gbasara omenala Igbo. Ana ihe niile na-abụ ịkpọkọta ndị Igbo anyị ọnụ ka iji ofu obi na-emete ihe. Ebe anyị dị ọtị, ebe anyị dị fa ya bụ gịnị? Ọnụ ube nwanne agbala ọsọ, onye nụrụ ube nwanne ya bata. Mana ihe a bụ nnọkọta ndị na-amaghị onwe ha anya amata onwe anyị. Ndị na-afụcha na Facebook enwere ndị nke m fụrụ taa. So ihe a bụ ihe ọma Chukwu nna mee ka onye hibere ife a o jele Igbo ozi na ndị otu ya ka ọ na-agakwa n'iru na-aga n'iru ka anyị na-akwadokwe n'oge na-adịkwa anya afọ ọzọ na-abịa anyị wee kwụrụkwa ji wee pụtakwa n'Igbo na-represent ndị Igbo. Ndewo Igbo-ness of Igbo women. Ekelekwa m ụmụ nwaanyị Igbo Nwanne na-enene ụmụ nwaanyị ọma. Ụmụ Igbo na-elenu na anya. Ị na-ekiri the Igbo-ness of Igbo women. The Igbo-ness of Igbo women. Asamma unu ahụgonu onye a na-amụghị n'Igbo a na-alụghị n'Igbo asị m ya bebe n'Igbo amaka Igbo amaka ụmụ Igbo. Ndewo Igbo-ness ekele unu. Ndewo ụmụ Igbo na-anụgo n'ife a na-eme anyị sị na ọ ga-akpọtụla anyị ọ na ha eme ọ bụrụ na ile anya ndị na-ebe a bụ Cultural Support Network ndị Nanka Women nọkwa ya. Ọ na-akwụgonu okwu ije onye nze nze obere kedu afa gị? Nwaanyị Igbo enwere ike ịkọwara nye onye Igbo anyị nọ live na Twitter na Facebook. Kedu ihe a na-eme ebe a taa? Tata bụ Igbo Day na London. Ọ nwere ndụmọdụ ị chọrọ inye ụmụ nwaanyị Igbo? Onye ọ na-apụta solu n'ihe ndị Igbo na-eme. Ndewo. Igbo Cultural Support Network so kwewe na-akwado ife a na-eme. Onye isi ekene m afọ m bụ Maazị Chigozie esi m n'ụlọ ọrụ a na-akpọ Igbo-ness. Anyị na-akwado ihe ndị Igbo na-eme anyị nọ live na Twitter na Facebook ugbu a wee na-ewetara ụmụ Igbo nọ na mba niile ihe a na-eme ebe a. Nwere ike ịkọwatụrụ ụmụ Igbo onye Igbo na ihe a na-eme ebe a? Onye isi anyị nọ. Ụnụ ahụ na Igbo nwere omenala anaghị ahapụ onye isi kwawụrụ ọdụ okwu. Ọ bụ ihe eji mara Igbo anaghị adị iwu. Onye isi ekene m gị nwere ike ịkọwara ụmụ Igbo onye Igbo na ihe a na-eme ịnọ live ụmụ Igbo nọ na mba niile na-ekiri ihe a na-eme ugbu a. Ndewo nwanne m aha m bụ Nwankire Marcus na barrister Nwankire Marcus. Abụ m president Ngwa community. Ụbọchị taa bụ ụbọchị pụrụ iche. Anyị nọ live asịrị Igbo Festival of Arts and Culture. Nke pụtara na a na-ewepụta omenala anyị pụrụ iche taa ụmụ anyị ndị amụrụ n'obodo a were mara omenala. Ọ bụ ụbọchị dị mkpa, ọ bụ maka anyị gosi omenala. Ilegharị anya ị ga-ahụ onye na-eme nọ. Ọ bụ ụbọchị pụrụ iche. Eji m aka na anwụ ga na-amụ ihe a ga-enwe ike kechaa omenala anyị taa.
ndewo gwara ndụmọdụ chọkwa na inye ụmụ Igbo ndị na-ekiri gị ugbu a. Ndụmọdụ m ga-enye ụmụ Igbo ndị na-ekiri ọ bụrụ ịbụ nwaafọ Igbo ị maghị ihe anyị na-eme biko ọsọ gapụte ndị obodo unu. Ụbọchị n'afọ anyị nwere 70 communities represented here today. So ị ga-abụrịrị otu n'ime ndị a. Ị ga-ajisi ike jụọ ajụjụ ka otu esi eme omenala inwe ike bụrụ otu n'ime ha mara omenala. Otu anyị nọ n'ala bekee ekwesịrị ime omenala anyị. Ọ bara uru. Ndewo. Ime na ụmụ Igbo anụghị ya n'okwu ndụmọdụ asị na anaghị asa ya asa. Ndewo na ụmụ Igbo na-afụgo n'ife a na-eme. Ọ bụrụzie na unu laa n'ebe a unu ga-ahụ na ndị ihi ala nọ ebe a wee sonye n'ife a na-eme. Ọ ka Igbo si dị. Ekene m Igbo na-esi na live na Twitter na Facebook wee na-ewetara ụmụ Igbo ihe a na-eme live. So ụmụ Igbo nọ na mba niile na-ekiri ife a na-eme. Nwere ike ịkọwara anyị onye bụ? Anyị nwa bụ ndị ihe ala local government, ihe ala community association UK and Ireland. Omenala Igbo na-abịa anyị mmadụ ihe. Anyị nwee ebe a ka anyị so ibe anyị na-eme, anyị showcase onwe anyị. Ebe anyị ma nwoke ma nwaanyị, anyị agbapụta egwu gaa ebe a ka ihe ala abụrụ alcohol. So anyị so ibe anyị na-eme gosikwa ụgwa na anyị nwa na ihe ala n'obi anyị mma na anyị bụ ndị Igbo. Omenala Igbo na-adị anyị mma. Anyị nwere mgbe nwere anyị zuru ezu. So maka anyị si wee bịa ibe anyị na-eme ka anyị ya gosi na omenala Igbo dị anyị mma. Ụmụazị anyị mụkwa n'obodo a etu anyị si emegbu ebe a na ba na-afụ na ebe pasi makana anyị nwa bịara abịa ụmụazị anyị ndị ahụrụ ebe a omenala anyị nwere omenala ebe anyị si wee bịa anyị nwere Igbo kọlchọ ka ajọ onye ọbụla mma anyị nwere omenala ka abịa ka anyị si dị tata. Ndewo. Ọ nwere ndụmọdụ chọrọ inye ụmụ Igbo ndị na-egeghị ntị? Mụnwa bụ onye isi na ihe ala lokal gọọmenti, ọmụnwa bụ prezidenti. Afa mbụ Mike Ifeanyi Chukwudi. Agụmebe a bụ sekretari redio Emeka Ebube. Ndewo. Onye abụka nze Bajis bụkwa ndị na-akwadokwa ife a na-emekwa ebe a. Ndewo. So ife anyị zuru ezigbo aha anyị ghọtago. Ọ bụ eziokwu. Kee ndụmọdụ ị nwere ike inyezi ụmụ Igbo? Ndụmọdụ m na-enye ndị Igbo bụ ka ndị Igbo jikọta obi ọnụ wee na-ekwu okwu ife anyị na-achọ maka na a na-agba aka ejiri ike na-ata arụ. Ịghọtago ife anyị na-achọ dị mkpa na be anyị ka anyị nwere onwe anyị maka na Igbo nwere ife anyị ji wee kwesị inwere onwe anyị. Anyị nwere odogwu nwee mbụ nwee mpụ. Igbo kwesịrị ịnọrọ onwe fa were agwa destiny n'aka anyị mara aka anyị na-ama na-ejife anyị na-eme na be anyị na anyị nwere ife na-ekwesị nwa. So Igbo jikọta obi ọnụ nwanne fụ nwanne ya nwanne ya ọ bụrụ onye na-adị perfect n'ụwa onwe ebe anyị si wee mejọkwa onye nwanne asị nwanne ya merụkwa ofụma ya bụ ya gbaghalụ ruo ya aka n'obi ọ bụrụ mba anyị ghọtago ya mgbasị Igbo ya gazie nwanne. Ndewo. Ọ ga-adịrị gị na mma. Ụmụ Igbo na-afụgo n'ife a na-eme n'Igbo amaka. Ekere m Ada Igbo ọ dị nnọọ mma. Igbo na-esi na live na Twitter na Facebook na-ewetara ụmụ Igbo niile na mba niile ife a na-eme. Ekene m unu kelee n'ụmụ Igbo biko. O nwere ndụmọdụ inwe ike inye ụmụ Igbo ndị na-ege gị ntị ugbu a? Abụ m Ambassador Victoria Nicholas. Anyị ndị na-ahụ ihe gbasara Igbo Festival UK. Nke a Igbo Festival 2018. Biko unu na-enweta aṅụrị. Ndewo. Unu ahụgo the Igbo-ness of ụmụ Igbo. Cover these things, please. Okay. Reverend Dr. Nigerian chaplains in the UK. Yes. Oh my God. Which one?
Is it my colleague? ụmụ Igbo na-afụgo n'ife a na-eme n'omenala Igbo ga-adị ekene m Igbo na-ese na-ekene unu anyị nọ live na Facebook na Twitter na-ewetara ụmụ Igbo nọ na mba niile ihe a na-eme ugbu a unu nwere ike ikele na ụmụ Igbo ndị na-ege ntị ndewo ama mma nwere ozi chọrọ izi ụmụ Igbo ndị na-ege ntị ka ndị anyị nwee ike na-aghọta na ọkọm na anyị nọ n'obodo oyibo na kọlchọ ndị Igbo na anyị ka na-erespekt ya ọya ya mere anyị nọ n'ọgbakọ taa ọ ga-adịrị gị na mma. Ndewo nwanne Igbo na-egega nnu o nwere ndụmọdụ ị nwere ike inye ụmụ nwaanyị ndị Igbo? Nna m nke mbụ aha m bụ Lọlọ Christia Amadi abụ m nwafọ Igbo abụrụ m n'ala Igbo lụkwanụ m n'ala Igbo zụọ m n'ala Igbo ihe m na-akọwatara ụmụ nwaanyị Igbo biko gbakanata n'ọnụ a na-eme ụdị ihe a biko pụtanụ kpọpụta na ụmụ anyị ka anyị nwee ike kụziere ha ihe ahụ nne na nna kụziri anyị bụ ihe eji mara ndị Igbo biko unu alara azụ onye biri ibi ya biri ndụ mmiri ndụ azụ mmiri atakwara na masị amụla ya dịrị unu niile mma. Ndewo nne m ndewo unu anụ naanị ya ọ sị onye a na-alụghị n'Igbo a na-amụghị n'Igbo ya bewe n'Igbo ka mma. Ụmụ Igbo na-afụgo n'ife a na-eme ọrụzie na ile anya ebe a ị ga-ahụ na ọdịiche dị ekene m unu ndewo ọ bụrụ na ile anya ị ga-ahụkwa na ọdịiche ndị mkpọ ngwanụ ka ife ị ga-agwa anyị nọ live na Facebook na Twitter ụmụ Igbo nọ na mba niile na-ege ihe anyị na-eme live o nwere ndụmọdụ ị chọrọ inye ụmụ Igbo ndị na-ege gị ntị? And I'm so happy to be part of this. So I like to go down and try I do Igbo culture to promote our culture. So plenty this opportunity may encourage everybody. Next year, can you support the occasion? And thank you very much. Was there no Igbo in Igbo? Udoma from Anambra State. Ndewo. Ụmụ Igbo na-ahụgo na Igbo ness of Igbo women. Onye na-abụghị onye Igbo ọ na-alụghị n'Igbo na-abụghị nwaanyị Igbo ya bere n'Igbo ka mma. Ndewo. O nwere ihe ị chọrọ ịgwa ụmụ Igbo ndị na-ege gị ntị? Ị nọ live na Facebook na Twitter. Okay. Onye isi a sị ka ebutezienụ gị ọjị na ọ ga-ewe isi ahụ rụkwara okpu ka ihe ga-agwazi ụmụ Igbo ndị na-ege ntị live na Facebook na Twitter. Ebe ma weba bụ na afụ ife anyị na-eme ọ ka anyị si eme kwa arụ anyị emekwe ka ife anyị naanị iyi so anyị ji si n'ọchọ anyị ike wee na-amụgosi ụmụ anyị. So next year ebe dị na London ka m arụbịa na-emebi ekele m gị. Ndewo. Onye ka anyị kelere? Onowu ekene m. Ụmụ Igbo nọ na Facebook nọ na Twitter Peter na-ekirịta na-eme ebe a. Amarụ m o nwere ife ị chọrọ ịgwa ha.
ife ọzọ m ga-agba ndị Igbo na-abụrụ ebe onye Igbo ahụ ma ọ nọ n'olu ma ọ nọ ya mara Igbo ka ewepụ na ife dị iche iche ọnwụnwa na-abakarị ndị Igbo nwere ofu obi na-eme ife ọbụla a sị na 2019 ka anyị gbaa aka na anyị mara ife anyị ga-eme Igbo wee dị ọcha ife nna ayọ Chukwu bụ Igbo ga-adị mma onye ọbụla na-achụ ụmụ ga-eji anyị wee zere mmiri ife nnekwu na ebe onye Igbo ọ ga-adị ka echi ada abụọ wee si ebe ọbụla onye Igbo anọ Chineke ga na-eji n'ụzọ ọbụla ụzọ onweghị nke onye nọ n'obodo a nwere ya lote ụlọ maka na egbe gafeta ije ya lote na ụlọ ebe o si ya na-ayọ onye ọbụla bụ onye Igbo ebe onye anọ ya cheta na ụlọ ebe o si ya luo ụlọ ya rapụ ebe a na-eme n'obodo oyibo n'ọmajik ka a na-eme emesịa anya ma ụlọ ebe o si ana m ekene gị alụghị nne nwanne m Chukwu dị oyi daalụ Igbo na-anụgo ndụmọdụ asị na anaghị asọ ya asa onye mara asụ ya sụọ n'ikwe onye na-amaghị asụ ya sụọ na mana ihe Igbo na-eme ga-adị Igbo ga-adị ọ bụrụ na unu lezie anya ebe a dị Elite Golden Ladies nọ here Igbo Nest nọ live na Facebook na Twitter wee na-ewetara ụmụ Igbo ife a na-eme o nwere ndụmọdụ unu chọrọ inye ụmụ Igbo the Elite Golden obi anyị dị anya aṅụle ka ndị Igbo niile si nọkọ ọnụ na-eji oke esi onwe fa gosi na anyị ka ji omenala anyị sie n'ike anyị na-ekene unu daalụnụ ndị ọganizili ife ekene dịlụpa anyị na nke next year ga-aka ngwa kelere ndị Igbo the Elite Golden ha na-ekene ụmụ Igbo ndewo Igbo Nest nọ live wee na-eweta ihe a na-eme na UK Igbo amaka ndewo ekene m Igbo Nest nọ live na Facebook na Twitter wee na-ewetara ụmụ Igbo nọ na mba niile ihe a na-eme kịta so ndị Igbo niile nọ ebe a unu lezi anya ndị Uli Community UK nọ ebe a ndị Uli abịakwa ọzọ ha sị na ọha ka mma n'Igbo ihe mma bụ n'Igbo amaka amaghị m ndị ka mma mana ha kọwazịara anyị ihe ahụ gara mma ọ na-ahụgo nụ na ose eti ịkwa ọ na-ahụgo nụ na nke a duziri m ọnụ ekene m ụmụ Igbo ndị Uli ekene unu nwere ike kọwara n'ihe a na-eme ebe a taa o nwekwara na ndụmọdụ unu ga-enye ụmụ Igbo ndị na-ege ntị ugbu a kedu onye bụ onye isi anyị ihe a ga-ata atabụ maka omenala Uli ndị Igbo niile anyị kwụrụ Igbo anyị bụ Igbo bụ Igbo anyị sogburu Igbo bụ Igbo dịkwana very passionate maka Igbo so anyị bịa na London igosikwa na anyị nwere omenala na omenala anyị ga-adị enwe onye ọbụla ga-egbu omenala anyị ga-enwere onwe anyị aspiration bụ inwe freedom anyị ga-enwe freedom Igbo ga-enwe freedom and Uli ga-eso Igbo niile ma na ihe Uli mere oge ahụ anyị na-achọ inwe onwe anyị the first time na 60s ihe oge anyị na-akpọ Uli anebele agbawa ọsọ ndị Igbo niile Uli ka a na-esi wee nye ha gbaba ndụ so anyị ga-emekwanye ka anyị nọkwa n'ụkwụrụ chim kwụrụkwa n'azụ Igbo anyị bụ Igbo bụ Igbo ọ ihe a nọ taata na-eme na London igosi na anyị so ndewo ke ndụmọdụ ị ga-enyezi ụmụ Igbo bikonu ihe a onye ọbụla anyị ma ihe anyị chọrọ kama na anyị ga-eji staịlụ wee nweta ya enwe ndị iro gbara anyị gburugburu ka etu ndị iro si gbaa ndị Israel gburugburu ndị Israel ji staịlụ wee nweta ihe anyị na-achọ anyị ga-enweta ya kama na anyị ga-eji sayensị ọ bụrụ ihe a ga-eme gara anyị ga-eji sayensị nwekwara gị unity wee na-eme ya
anyị ga-enweta onwe anyị. That's the aim of onye Igbo ọbụla. I is very passionate about it. Anyị nweta onwe anyị gịnị eme ọganiru ọganiru eji anyị na anyị ga-enwe onwe anyị nweta onwe anyị wee mee gịnị excel. ụlọ anọgo na asị na onye mmiri gbara gburugburu na-eche ndụ ya nche mgbe niile ọwa ozi ndị ndị na-ezi unu ekele na ya dịrị na mma ụmụ Igbo na-apụgo n'ife a na-eme ọrụ na-elezi anya wee hụ ihe a na-eme ebe a. Igbo amaka, Igbo dị mma, ụlọ afụgonụ ọ bụrụ onye ụmụaka ka a na-eme ebe a. Ilezi anya na ahụzụ mgbe hụ ụmụaka Igbo ka ha ji ike kwadobe dị ụtọ dị mma n'anya na Igbo amaka. Ekele m Igbo Net na live na Facebook na Twitter na-ewetara ụmụ Igbo na mba niile ihe a na-eme ebe a taa. Ọnụ na-elezi anya ebe a unu ga-ahụ ihe a na-eme. Ileru anya ebe a ịhụ na ọ bụ Uzuakoli Development Association UK branch unu ahụgo na Njeremana Igbo ọkwa na ikirikpe ka a na-achọ igbe ebe a. Biko onye isi mbaka ibe ya unu ahụgo n'ihe a na-ekwu. Ị nwere ike ịkọwara ụmụ Igbo ihe a na-eme ebe a taa onye isi? Ihe a bụ ndị Igbo ji ohere a na-esipụta ihe eji mara ha mekwanụ ka ụmụ anyị makwaranụ ihe anyị na-eme ka anyị hapụ ifu na mba. Anyị si anyị bụ ndị na-esi mba ihe omume. So today ndị Igbo niile nọ na London UK jituo taa na-esi ụmụ ibe ihe Igbo wụ Igbo mma. Ekene ma nwere ike ịzọpụ ụkwụ egwu a ka ụmụ Igbo fụkwa n'ife a na-agba. Onwe ndị ga-azọgharị ụkwụ egwu Igbo fụkwa n'ife a na-agba. Anyị ga-abịa achịta azụ ka a wee wetazie ronu nke wee bụ ibe na ọ na ha akpọtụ. Ndewo. Ọ na-elezi anya ebe a Ụmụneke community dịkwa represented. Ụmụneke community the fully represented. Ndị Ọkịja na-azụ ụkwụ egwu wee na-aba n'ọgbọ wee na-ekele ụmụ Igbo. Ọ bụ ndị Ọkịja. Ndị nga ọkpala nọ ebe a Igbo wu Igbo leenụ nga ọkpala. Biko kelee na ụmụ Igbo anyị nọ live na Facebook na Twitter. Ụmụ Igbo nọ na mba niile na-ekiri ife a na-eme live. Ekele m onye isi ife a na-eme asọgbu oyi. Nwere ike ịkọwara n'ihe obi ji eme gị ka Polina taa? Ọ wụ egwu nwatakịrị nke ọgbaala. Ọ sị nke ọgbaala gara aka nke ọgbaala ọ wụ isi the headquarter of former Owerri local government. Nke ọgbaala gara aka so ọ wee egwu jiri ebe aṅụrị ebe ndị Igbo gbakọrọ onweghị dị ka ndị Igbo. Asị m nwa ọwụla m alọrọ ma akụkụ ịlọ ụwa n'ala Igbo ma chọrọ ihe ama chọrọ ya anyị ga-egboro onwe anyị. Igbo kelee ndewo. Onye isi anyị ekene Igbo na-ese ekene unu. Anyị nọ live na Facebook. Ọnụ na-ekwuru Igbo. Unu lezie n'anya ebe a unu ahụgo Igbo ekonye n'iche. Unu anụgo n'ife a na-eme. Bịa nso. Ọnụ na-ekwuru Igbo wee jide Buhari na ndị herdsmen n'ọrụ. A na-ekwu anyị na-ekwu onye ọ na-eme omume na-emete so wee bụrụ ya ndị Igbo ekele m. Ndewo. O nwere ndụmọdụ ị nwere ike inye ụmụ Igbo ndị na-egekwana gị ntị? Nwe ihe ọzọ na ndị Igbo bụ ndị na-atụ udo. O nwere ihe ọzọ anyị ekwu udo chibanụ. Otu aka ọ dị nje na ọ ya dị mma nchikwara ụmụ ya. Ọchịchị a na-achị ha
ndị Igbo bụ ọchịchị mmegbu mana ha dịba na ọya dị mma ọ bụrụ na o mehọ n'izu mee n'ọnwa otu a ụlọ anụgonu a sị na o tekata osi dị njọ emechaa na ọ ga-adị mma ọ ndụmọdụ ndị Igbo ekunie na-enye ụmụ Igbo sị ha nwee ndidi na ihe dị ọkụ mechaa na ọ ga-ajụ oyi chacha Igbo kelee ọ na-afụgo n'ife a na-eme ekele ụmụ Igbo Igbo na-esi na live na Facebook na Twitter wee na-ewetara ụmụ Igbo ife a na-eme ebe a ana nwere ike ịkọwara ụmụ Igbo ka obi dị unu taa obi dị anyị ezigbo ụtọ eziokwu ihe awụ ihe na-ahụ ọ dịka ụwa nọ n'ime Igbo were asa nọkwa abroad onwe ihe a ga-eji tụnyere ụdịka onwe obodo Igbo na-agaghị represented ana na-represent today ma ndị Calabar ụgwọ ndị Igbo ma ndị Bayelsa ụgwọ ndị Igbo ma ndị Rivers chenjiri aha ha sịrị ha wụdịpụta abụchaghị ha dị nọrọchikwa ha today ka i were mara na Igbo wu Igbo enwe ebe a na-achọ ya achọ ha dị ka ndị Juu ebe ọ bụla anyị nọ e ga-amata na anyị nọ ya ihe na-eme ebe ọ bụla anyị nọ ihe na-eme ebe ahụ ebe ọ bụla anyị nọ anyị na-enwe obi nwanne ọ bụla nwe obi nwanne obi ọnwa nwunye anyị wuru Igbo onwe onye nwanne bewe gị soro ya bewe obi nwanne mma ọ dịrịla gị na mma ebe hụrụ nwanne gị kiri magoo ya onye maka ndị Awụsa achọghị hapụ anyị aka bọsị ha ma ihe anyị ga-eme ma anyị nọrọ onwe anyị obodo niile ga na-atụ anyị ụjọ can you imagine Croatia 4 million obodo England 70 million so who by number ihe about capacity by intellectual by what you have upstairs ọ nọ ga-adịrị anyị na mma omenezanị ọ na-ahụzi ka ndị Obosi na-aga ndị Obosi na-ewere Obosi nọ live Obosi live ndewo nwanne ya gazie ndewo Igbo a gwara unu na ọ ga-adị kpọkpọ ọ na ha eme ọ na ha akpọtụ a na-ekene unu ụmụ Igbo Igbo Nest nọ live na Facebook na Twitter na-ewetara ụmụ Igbo nọ na mba niile ihe a na-eme ebe a maka na Igbo amaka a sị m onye na-awụghị onye Igbo ya bere na ihe mere unu nwere ike ịkọwara n'ihe a na-eme ebe a taa ma nyekwa ụmụ Igbo nwa obere ndụmọdụ ihe a na-eme bụ Igbo Festival of Arts and Culture ndị Igbo niile nọ na United Kingdom gbakọrọ ebe a tata iji wee cheta omenala ndị Igbo ma ịgba egwu ma egwu ndị Igbo ịgba egwu Igbo mmanwụ iri nri dị iche iche ndị Igbo na nwanne na nwanne communities dị iche iche gbakọta mmadụ onwe ha ọhịa anyị na-eme ebe a tata ebe ịkwụkwa ndị aja ọjọọ wuo kanopi ndị Aṅarata Union United Kingdom ọnụrụ lezie anya ụnụ ga-ahụ na Aṅarata Union the heavily represented ndewo ndụmọdụ ị nwere ike inyekwa n'ụmụ Igbo ndụmọdụ m na-enye ndị ụmụ Igbo ọwa eziokwu na Igbo ghasara aghasa n'ụwa niile karịa na Naịjirịa ana m asị ha jiri otu obi dịka ihe ha mere Python dance ndị niile na-achị Igbo sugbuo ụmụ ha ha kwụsị ụdị ihe ahụ ndị Yoruba kwadoro ndị OPC ndị Hausa akwado ndị Ariwa Youths so ndị Igbo kwadakwa ndị youth nke ha ekewekwara nkụ ụkwa so ka o su ka ndị Igbo hụ jiri otu obi mara ka ha ga-esi jikọta onwe ha ụmụ a na-agagharị na asụ n'udo dịrị gị n'ihi na ị na-agbasa onyonyo ndị Igbo aha m abọtụ ihe a na-achọ ndewo nna m Igbo bụ Igbo na-anụ naanị a sị na-ekecha na ama iburola n'obi ọ ya wụ ndụmọdụ a na-enye ụmụ Igbo n'ebe a ndewo chachacha Igbo kwen ụmụ Igbo na-ahụgo na ọ na ha akpọtụ ndị IPOB fully represented in Ibadan.
Omenala na njirimara Igbo. Njirimara Igbo. Omenala Igbo. Ụmụ Igbo na-egosi ihe eji mara Igbo. Ụmụ Igbo na-egosi ihe eji mara Igbo. Njirimara na omenala Igbo ga-adị. Ọ ga-esi m n'ọnụ. Elerụkwana anya ebe a, ị ga-ahụ ka Ụmụeri General Assembly na-abata n'ọgbọ. Ya bụ ndị kara aka so n'ife ọ na-eme. Uruala kelen, Uruala rien, son. Igbo-ness na live na Facebook na Twitter. Wene wetara ụmụ Igbo nọ na mba niile ha na-ekiri ihe a na-eme live na Facebook na Twitter. Maka na Igbo ga-adị. Unu nwere ike ịkọwara n'ihe a na-eme ebe a taa ma nyekwa n'ụmụ Igbo na ndị Uruala na mba niile ndụmọdụ. Amaghị m onye bụ onye isi ga-enyewa ndụmọdụ nye ndị Uruala nọ na mba niile. Nwere ike ịkọwara ụmụ Igbo onye bụ ebe anyị were pụta were kwenyere mkpọkọlata onwe anyị ọnụ were mara na anyị bụ were otu obi na-eme ihe na-aga n'ihu na-ayọkwa Chineke ka ọ na-ekwu anyị niile. Ndewo na-anụgo ndị ha sị na ndụmọdụ na-anaghị asa ya asa. Igbo bụ Igbo, onye mara asụ ya sụọ n'Igbo na Igbo ga-adị. Ụlọ ahụgo n'ihe a na-eme ụmụ Igbo. Ọ bụrụ na ileru anya ebe a, ihe a bụ ndị mba anọ kọmuniti. Ndị mba anọ nọkwa n'ihe a na-eme. Ekene m. Amara m onye bụ onye isi ndị mba anọ. Anyị nọ live ugbu a na Facebook na Twitter. Ndị Igbo nọ na mba niile dị iche iche na-ekiri ife anyị na-eme live na Facebook na Twitter. Mba anọ kelee. Mba anọ kelee. Enwere ihe ị ga-agwa ndị Igbo ndị na-ege unu ntị? O nwere n'ihe a ga-agwa ndị Igbo? Igbo wu Igbo amara na ihe emege taa. Igbo wu Igbo ghọtara ihe anyị emege taa. Ihe anyị na-agwa ndị Igbo anyị awụghị ụka. Ndị Igbo ga-amara onwe ha mara na anyị kwetere na iwu ndị Igbo anyị agaghị ekwe nọkọta na ndị Igbo wee kweta na anyị ga-anọkọtazie wụrụzie ndị a ga-awụrụzie ndị kaw akwụọtago. So anyị agaghị ekweta na ndị terrorism ga-abịa chia ndị Igbo. So this is Madam Franca Obi, onye mba. Ndewo. Ekwenyere m na ihe niile Igbo kwenyere. Ihe m na-agwa Igbo ka anyị ghara ịnara ego rie our birthright. Ekweghị m na grazing. Nobody ga-esi obodo ha bịa were ala anyị na-eji ya azụ anama. Igbo wu Igbo, anyị ga-ama n'Igbo amaka, n'Igbo ka anyị wụ. Na onye asị ya mara onwe ya, ya mara onwe ya. Anyị agaghị enwe sabotu a again na ndụ anyị. Anyị agaghị enwe sabotu a again na ndụ anyị. Anyị kwuru, anyị siri anyị kwuru. Anyị kpanye na gị. Buhariwa will never buy our conscience. Buhariwa will never buy our conscience. Imo State Governor will never buy our conscience. Onye ọbụla chọkwara n'ire their birthright, ha ree, anyị nwa ga-ere.
mba anọ kwere n'Igbo mba anọ ga-ekwogidekwe n'Igbo ruo mgbe ebi ebi a sị na ụka akpara akpa isi ka enyebe gị nne m ekene m nwere ike kọwara ụmụ Igbo onye Igbo ịnọ live na Twitter na Facebook ụmụ Igbo niile na-ekiri awụ Mrs. Ugegbu Ugegbu ọmụ Vice President mba anọ Community Association. President are not here today, but today and the party from today, and you want not life here, and today I support you. For the member, Alawala, if not, they can have deep breathing today. Yeah, but no, and the money, on a machine for Macoma. So now for Tonadian, Oga Katoja, now for Gagaraga, or Hahota, now for Kuka, or Bribu, now for Zonadian, no one in a Gadia, Odina Tomoto, Odina Tondim Noto, and Libo Mehedotana, London. There were them. When the morning we came, you one in them banana banele, one ele. No more in Libo. I na-akụzi ụmụ anyị ihe ka ha mara ebe ha esi ụmụ anyị ebe ọbụla ha nọ ụdị ihe a mere taa mara mma ka onye ọbụla ụmụ anyị Igbo niile na-akụziri ụmụ ha oge esi asụ Igbo ndị niile na London ka ha na-eme ka ụmụ ha mara ihe anyị nwere ebe anyị si bịata and ebe ha anyị si bịata n'ala Igbo na ụmụ anyị ndị Igbo na-emechikwana di ha anya di ha na-echikwana ha anya ọ ga-adịrị gị na mma ya gazie ụnụ ahụgono the Igbo-ness of Igbo women ụnụ ahụgono ndewo ụnụ laa anya ụnụ ga-ahụ ihe a na-eme anyị nọ live wee na-eweta ihe Igbo na-eme na London. Ọ bụrụ na ile anya ebe a ị ga-ahụkwa na ndị Mbaise so n'ahịa a na-eme Mbaise UK. Ekele m cha Mbaise kelenụ Mbaise rienụ Mbaise ṅụọnụ Igbo-ness na live so ụmụ Igbo nọ na mba niile na-ekiri ife na-eme na Twitter na Facebook taa maka eme ndụmọdụ nwere ike inye ndị Mbaise na ụmụ Igbo ụnụ ahụgo na omenala udu mmanya Igbo ụnụ ahụkwa na efere ọjị Igbo ụnụ ahụ na ọjị abịala Mbaise eme n'ọjị ụnụ ahụ na ojirimara Igbo o nwere ndụmọdụ ị ga-achọ inye ụmụ Igbo briefly ndewo ụmụ Igbo ọ na-anụgo ya ilekwara anya ga ịhụ ihe Igbo ihe awụ ndị Igbo nọ na Coventry na-azụ ụkwụ egwu wee na-eje the Igbo-ness of Igbo women. Igbo kajara kaja. Ilekwa anya anya azọchiene n'Igbo Italian and French. Igbo Italians and French Association. Ihe awụ ọgbakọ ndị Igbo niile biri na Italy mana ha nọzi na UK. Ekene m unu. O nwere ozi unu ga-ezipụrụ ụmụ Igbo anyị nọ live na Facebook and Twitter kịta na-ewetara ụmụ Igbo ihe a na-eme. I want to be Igbo Italians and French. Igbo
ndewo ọbụna ndụmọdụ ga-enyekwa n'ụmụ Igbo ndị na-ege gị ntị kọwara n'Igbo onye Igbo ebe niile nọ na UK gbakọrọ taa ma ndị IPOB ihe m hụrụ ebe a taa mere oge afọ na onye Igbo onye ọbụla na-ele ihe a na-eme taa ebe ọbụla ọgba ndị Igbo ibe ya nọ ga-rejista afọ na-abịa abịa a na-eme ọgbakọ a ka o soro pụta ụjọ adịghị ya ajala aja asị ndị Igbo pụta soro pụta ọ ga-adị onye mma. ndewo ụmụ Igbo na-anụgo ya na ndụmọdụ anaghị asa ya asa Igbo Italian and French ọnụ na-ekwuru ọra ekene m Igbo na-esi na live na Facebook and Twitter wee na-agbasa ozi ihe a na-eme ebe a nwee ihe ka agwa na ụmụ Igbo ndị na-ege ntị na-agwa ụmụ Igbo ndị na-enwe na onye ọbụla isi ike na-eme ka a mara na ọ bụ onye Igbo maka na Igbo amaka nwere ebe dị ka Igbo ndị na-ekwu egwuregwu sị obodo ọbụla ị gara n'ifuru onye Igbo gị tiche ọkpa gị na-aba n'obodo ahụ adịrọ mma mana otu a ka ọ dị ya ka anyị bụ ndị Igbo mee ka ndị mmadụ mara na anyị bụ ndị eji aga aga onye ọbụla nọ ebe ọ nọ mee ka a mara na ọ bụ onye Igbo mana site n'ejiji ị na-eji na okwu ị na-ekwu na ụmụ ị mụrụ amụ ihe ọ bụla ị na-eme si mee ka a mara na ị bụ onye Igbo maka na Igbo amaka ọ gwụcha asọ ịchọ ịgwa ndị Igbo maka na ihe sofu ihe ndị Igbo na-anaghị eleba anya ọfụma ime ka a mara ebe ha si ndị Igbo anyị na-achọzi ka ha bụrụ ndị oyibo mana anyị abụrụ ndị oyibo nọ ndị Igbo ka anyị bụ si ka eme ka a mara na anyị bụ ndị Igbo maka na Igbo amaka Igbo erika daalụ daalụ nwanne m okpuru ọra ekele mmiri ụnụ afụgo n'ife a na-eme Igbo amaka ụnụ afụgo n'ụdị Igbo na-esọfụ ụmụ Igbo ekele m ụnụ ekele m ụnụ Oh, can you say something in Igbo? Somebody is running away. No, leave it. And direct on Twitter and Facebook. Igbo culture and tradition. Live. What I'm going to the men at UK. Igbo Abego UK. They are alive. Igbo amaka, Igbo kamma, Igbo dike, Igbo dị mma, Igbo bụ isi. Unu ahụgo ife a na-eme. Igbo kara aka. Ndewo.